Ndị nna n'ụka Anglican na Diocese Ọka nọrọ ụnyaahụ wee sonyere ndị ogbo ha ndị ọzọ nọ wee merube ụbọchị ndị nna n'ụwa niile. Ya bụ ụbọchị bụ nke ejiri ofufe nri pụrụ iche wee malite iji wee kwanyere ndị nna ugwu maka mbọ ezu ike na ịgbata ọkpụkpụ aka mmiri ha n'iji ozi maka ọdịmma ezinụlọ ha nakwa obodo n'izugbe bụkwa iji wee chetara ha gbasara oke na ọrụ dịịrị ha nye iwulite obodo ga-akawanye mma. Mgbe ndị ntekọ ABS gara wee leta etu ihe si wee gaa n'ụlọ ụka ụfọdụ n'Ọka na gburugburu ya, ahụrụ ndị nna ka ha na-achịkọba ofufe nri site n'ịgụ ihe ọgụgụ, ekpere nakwa ịlụ ọrụ ndị ọzọ n'ofufe nri ụka. Ha hụkwara ka ha yicha uwe dịgasị iche iche eji wee mara ndị nna na-egosipụta ihe a na-eme n'ụbọchị ahụ, ebe ndị ezinụlọ ha nọrọ nnọọ wee gosipụta ha ịhụnanya, kpere ha ekpere ma nyekwa ha onyinye dịgasị iche iche maka iji wee kwanyere ha ugwu na mbọ ha na-agba maka ọdịmma ezinụlọ ha dịgasị iche iche. Amaka Chibuzo Okoye bụ onye ọrụ anyị ji akụkọ a wee bịa n'uju. Onye Archdeacon nke On the Lake Archdeaconry bụkwazi ụkọchukwu nke St. Stephen's Church Agwala bụ Venerable Silas Ike, onye okwuchukwu ya gbadara ụkwụ n'isiokwu eji merube ụka nna tata nke si ndị nna nke Chukwu bụ ọgbụgba ama nke dị ndụ n'anya Chineke. Ọ gara n'iru ma sị na n'eziokwu na ndị nna bụ akụkọ ọgbụgba ama, si na ha kwesịrị ka ha bụrụ ndị nke na-ebi ndụ kwesịrị n'anya Chineke ma na-agbaso ụzọ udo wee ruo ha ndị ahụ ha kwesịrị ịrụ iji wee bụrụ na ha bụ nna zuru oke. Yọkwazie ha ka ha rapụ oke ịṅụ mmanya, ife arụsị na ibi ndụ ndị ọzọ jọrọ njọ. Venerable Silas gara n'iru ma sị na ihe na-eme n'oge ugbu a na-abụzi ihe ịma aka n'iru na n'iju anya, si na ọ bụ site n'aka ụfọdụ ndị nna ndị nke rapụgoro ihe ha na-eme ma mewe ihe ndị ọzọ, si na onye ọbụla bụ onye nna kwesịrị ka ọ hụ n'anya ndị ezinụlọ ya, hụ mmadụ ibe ya n'anya, bụrụkwanụ ide nke ya bụ ezinụlọ ya ga-eji wee kwụrụ. Ndị nna nke nzukọ Kraịst n'ọha bụ ihe atụ nke ebube Chineke, n'ọha bụ nlegara anya, n'ọha bụ ngọzi wee nye ọbụnadị ọgbọ a n'ụwa nke Chineke kere, n'ihi na ọ bụ ha ka etinyere ife niile n'aka ilekọta ha. Gịnị ka fa ya eme? Ha ya ahụ ndị nwunye fa n'anya, hụ na ezinụlọ fa n'anya, wee nye aka wee dozie n'ụmụ, wee dozie n'ife niile ka ọ gaa nke ọma, ghara itinye aghụghọ, ka ha ghara ịbụ ndị aṅụrụma, n'ihi na ha bụ ide nke ezinụlọ. N'otu aka ahụ na Christ Redemption Church Ezioka ka onye ụkọchukwu n'ebe ahụ bụ Venerable Dr. Res Kanu sịrị na ndị nna nke Chineke bụ nke ga-egosi ndị mmadụ onye Chineke bụ, si na ọ kwesịrị ka ha bie ndụ n'ezi omume iji wee weta adịmọcha na ndụ zuru oke. Sikwazia na ụfọdụ n'ime ha agago ụzọ na-adịghị mma nke mere na ụwa gburugburu n'oge ugbu a bụzi ihe iju anya, ma sikwazia ha ka ha tete n'ụra, ka ha bụrụ ndị nke ga-amakụ ihe ndị ahụ ha kwesịrị ime ka ha wee kwudosie ike dịka ndị nna. N'otu aka ahụ kwa ọzọ na St. Mark's Church Enugu Agidi ka Venerable Dr. Nnamdi Emendo rụtụrụ ndị nna aka na dịka ha bụ ide na isi nke ezinụlọ, na ha kwesịrị ka ha dọnyere nwunye na ụmụ ha ukwu ka ihe niile wee na-aga ka o si wee kwesị, si na mgbe ha na-eme nke a na a ga-enwe ezinụlọ nke adịmọcha na adịmasọ ga-ejupụta, ebe mkpụrụ nke onyinye mmụọ nsọ ga-ejupụtazi nyafụnyafụ. N'okwu nke ya ka otu onye Christian Fathers Fellowship na Agụlụ bụ Sir Benson Orakwelu siri n'ezie na ndị nna kwesịrị ka a na-emerube mmemme ha ma yọzie Chineke ka onye ndu nna echiche na ume ala iji wee hụ na ibu ndị ahụ ha na-ebugasị n'ezinụlọ ha ga-adị mfe, yọzie ha ka ha nwee okwukwe na Chineke, n'ihi na ọ ga-eme ihe niile ka o si wee tụzi aka. Inye onyinye pụrụ iche na ekpere na ihe ndị ọzọ bụzi ihe pụtara ihe na ụka nna emerubere taa. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.